na-emu gị ọ ihe melu ọ adịghị n'otu ejikọta onwe anyị ọnụ bụ na ya bụ na ike gọọmenti ka nke ndị ha bịarube ha na ọ bụ ndị ike ndị ọcha maka na ha bụ gọọmenti ahụ bịalụ wee kebe onye ọbụla kekọtebe onye ọbụla ma ị chọrọ na ị chọrọ asị gị na gị na onye a bụzikwa ofu ebe na ofu afa ka unu ga na-aza na ị chọrọ na ị chọrọ ha ga-eji ụzọ ọbụla wee na-eme ya o emechie gị na gị nwe onwe gị bụ onye a chọrọ emechezi ikwete mana ọ bụrụ na anyị jikọrọ onwe anyị na ukwu mmụọ wee fụta na ihe anyị na-azọ bụ ka be anyị dị mma onye nke maalụ ka esi aha mmiri ahaba mmiri onye nke ma ka esi ewepụ egbe igwe wepụba egbe igwe onye nke maalụ ka esi aha anwụnta ọhaba anwụnta. Ọ dị mma ọzọ ekene gị maka oge ka anyị wee jikọzie ihe achịkọtazie ya ọnụ. Ihe kwuru na-adịghị n'otu wee na-echetara m mgbe gboo ọ na-abụ ihe mee n'obodo ndị ichie ndị aka ji ọfọ ndị dibịa pụta wee mee ihe na obodo nke mere na ewu obodo oge anọrọ anya na-agbahọ na be ha o wee bụrụ ihe ndị obodo mere ya bụ oge ha na-ejikọ aka ọnụ mana dịka isikwu ha na-adị nkịrịka oge a ndị dibịa adịghị ewekawazi ego ọ na-agbanyeghị na ụfọdụ n'ime ha na-ejikwa ego bụrụ ọgaranya ma oge ahụ mana anaghị afụta ha dịka ndị bịara igbo were mkpa nke ha ọ ya bụzi ihe mere na ndị ọgbara ọfụ chụgbaziri akpa nke ha hapụzi ijikọ aka ọnụ wee zọpụta obodo. Ekene m gị maka na oge anwa ọtụtụ mmụọ bụ isi mmụọ a na-ewubi ya n'ọra ọ bụrụ ụlọ mmụọ bụ ọra nwe ya bụ obodo anwa nwe ya enwere ike ịbịa n'ụgbọ ọka kịta asị gị na ihe a bụ aja anọ ụgbọ ọka bụ anyị obinegwu bụ ebe a na-agọ ihe ọbụla gbasalụ ụgbọ ọka otu a ka ejighị bịa na mkpala ebe anwa bụ ebe anwa ehibelu ike anwa kacha dibịa ọbụla bụ dibịa narị agadukwa ebe anwa agakwa anala ike ihe a na-eme oge anwa bụ ihe ga-adabala onye ọbụla nchekwa maka na ebe anwa ebidoro n'ọkwanụ ndị Igbo bụ onye na-echekwa onwe ha anya ha bụ anya ọra mere ọtụtụ n'ime ha na-abụrụ onye nke gbagota asị gị eze ọha bụ gịnị ọ na-eche maka ya nwa na ezinụlọ ya ihe ya ga-eji ike mmụọ wee hibe ka ya na ezinụlọ ya wee ribe nne ihe ọ na-eche bụ ka obodo a ga-esi gaa n'iru ka ọ ga-esi wee bụrụ na ụmụaka amụrụ ama anwụchu ihe a bụ ebe echiche ya niile na-anọ andị oge ahụ ka a na-emekọta ihe ọnụ na mpaghara enwere ike anọkọta adụ na igwe bịa chuori ya mmiri na ọkpụ ya ụlọ ya maka na ọnwụ ahịa ka a na-alụ oge ahụ uduchieri ya ya bụ ụlọ onye ha alara ụlọ na ọ bụrụ na nwa agbata obi nwụọ ọ ga-achọba ana kedu ihe gburu ya agbanyere na ọ bụla ọnwụ ya ihe bụ pọịntị m na-achọ ka m were ezi elu gị eze nwanne mmadụ bụ na oge ahụ ị na-enye service for all selfless service ka ọ bụ na-akwa gị ọgabala agaba ị chọghị dị iwoli ike mmụọ anwa wee chụba nta ego ihe dị gị mkpa bụ ka a ga-esi wee mee ndị kọlụ ubi omete na be gị ya bụrụ ihe a na-eme oge anwa bụ ihe ịfụnanya mana ọtụtụ ụka na ihe ndị ọzọ bịara kụziela anyị ụzọ ego maka ọtụtụ ebe anwa a na-enwebu anọ ọra enwere ka o si wee dịrị gị ọra ewepụta ebe a nye gị si gị ga-amebe ihe ebe anwa kama ọ ga-awọ gị mana tata ofu onye kịta nwere ike inwe ihe ọ ga-abụrụ ịtụgharị asị gị na 100 hectares of land ọ da-akọnwukwu ya mana anya ukwu mere ọnọlụ n'elu ya onye ọbụla ga-akụ ya ọ na-amị ụkọ ha mana ọ dịbụghị taa mgbe gburugburu isiokwu m bụ na dibịa oge anwa na-abụkarị for selfless service. Ọ dị mma ọzọ ka iwe chịkọtara maka na oge na-asịza kwarapụ ewe ihe m jụrụ oge anyị na-ebido ewere oge dibịa nwere ike iji wụọ anụ wee pụọ ihe njijụọ ya bụ na a na-anọgide asị na ewe ebe a fụrụ nwaanyị na ọya dịka ọ bụ amụsụ wọrọ anụ wee pụọ mana ọ dịka chi jibidoro ya ike ya wee na ewe oge ndị dibịa na-ewe ike ịpụ ọ bụ n'abalị ọ bụ n'efife ọ bụ eziokwu na amụsụ wee ike ịwọ ihe ọbụla ọwụ pụọ chijibido ya ike ha na ka ijiri ya wee pịachizie ya. Ekenekwe m gị ekenekwe ụmụ Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu ka m gwazie gị eziokwu ebe ị ga-akpa aka kịta bụ na njin ihe m ji wee sị gị nọ na njin bụ enwere ihe a na-akpọ mahadum ndị dibịa mahadum ahụ bụ Ogboma tutu ị bụrụ dibịa bụ dibịa
ị ga-eri neta amoosu iji aga ezumezu wee na-aga ajụ ukwu mmụọ na ụnụ mmụọ niile bugo ndị bugo ụzọ wee lụọ ọrụ a kedu ka eji eme ihe dị otu a wee dị ile kedu udo aja ọya bụla achọ ihe dị otu a dị mana dịka moto maka na ihe ahụ ị ga-awụ bụ more like vehicle ọyọ ihe na-transpọtụ gị to ebe ị chọrọ ịga ka m olia na ebe ị chọrọ ịga abụrụ ihe ji ụkwụ ya aga na enwere oke osimiri nọchiri ụzọ isi oke na ihe ga-enyere gị aka bụ ka ị were anụ ufe ụfọdụ na-akpọ ihe anyị kpọrọ ugonom ụfọdụ na-akpọ ọtụtụ ya apịa ụfọdụ na-akpọ egbe mana egbe a na-eyi uzukeri most time bụ nke anyị na-akpọ okpe enwere egbe a na-akpọ okpe na-egburu udene a na-awọkarị ya wee na-aga ozi na-aga iweta ihe ọ bụrụ na iche ekeho your power intake ị ga-akrash n'ụzọ na ọ bụ ịgacha na-abata ihe ahụ irilu agaghị eduru gị wee nata fuel agụnarị gị n'ụzọ ọgụnarị gị n'ụzọ ọ bụrụ na ị pụtago dịka chi ji wee kee gị gbara ọtọ anwa ka a ga-afụ na ịgba n'ụzọ ayara afọ ebe yizila akwa maka na ị crash land go ị na-aghọta ihe m na-ekwu mana ọ bụrụ ọtụtụ dibịa magolu ụzọ anwa maka na enwere dibịa mụ na-agwa gị kịta na bụ dibịa maka na nna ha dere ihe ahịhịa na-alụ welu debe ọmabụla eziokwu ha pụtazie malụ na ovuli inu na iweli ama ihe dị ụta na onye dị ime ga-amụnwu nwa ndụ mana onye aka ji n'ugbudu dị ụta ga-apụta ọ ga na-akpọkwa onwe ya dibịa mana nke bụ eziokwu bụ na ọ babeghị n'ime ọ da afụ ụzọ ọ da n'onu na-abụrụ nke ahụ edelu debeli ya ekene mụ gị ọ dị mma na nge ya sị na ihe dị ụtọ oge anaghị ekwe mana onye chọzi ịjụ eze dibịa nke mbụ na mbụ na ụgbọ ọka dị na Kano East n'obodo Enugu kpọmkwem ajụjụ unu akpọbazi ya n'akara ekwentị ahụ n'ufu n'ihu oyoyo ka e weziri nke ọ ga-asa unu maọbụ nke miri emi nke anyị na-enweghị ike ịjụ ya ebe a unu ajụzie ya mana ọ bụgwazikwa na enweghị ike ịjụ ya ị ka nwekwa ike izite ozi gị na okpuru ebe comment section ka anyị wee wee ike agbasa anyị fụkwara ọzọ anyị ajụkwa ya ajụjụ a niile ya bụ site ebe na ozi unu ebe ọbụla unu fụrụ ya n'ekwentị ya mana comment section mana ebe ọbụla mana ọ ka mma na unu kpọrọ ya maka na akara ekwentị ahụ nọkwa na WhatsApp ka unu wee ike ka o wee ike zaa ya unu ekele m onye ukwu kele onye nta ọzọ ebe ahụ isi na ọ ga-adị chia ya wee eze Facebook akwa ga-ewetara ya ebe ahụ anyị ka na-ahazite obere ihe na ya mana obere oge ọ ga-akwadochie mana ekele ọlụ eke ihe gbasara ihe ụmụ ihe online na ọ bụ social media ọ bụghị ebe nke m nwere ọnọdụ mana enwelu ndị na ha enyelu m aka na-emejutu ya ka o kwesịrị ede amakwara m na ha nọ ọrụ enwekwa ike tutu oge na-adịghị anya o bidokwe atinyebe ihe ebe anwa maka na ebe onye ma ka ọ ya ekwute ọfụma mana ihe ọzọ m chọrọ ịdrọpụ to before anya apịakọnịta bụ ụnụ mana anyị nwere ihe bụ anụ nshi asị gị na mmadụ nwere anụ nshi na egburu anụ nshi onye anwụọ ọkwapata ọfụ ịwa anụ mana taịm anyị ekwerozi anyị ga-arụcha ya ka ụbọchị ọzọ maka na anụgo ya aka yes a na-enwe anụ nshi ifu mmadụ onye agụụ na-agụ ọ pụọ kịta ifu ya enwe ndị na-eyi nchi nchi a na-aga eri nri mana utobo ka asị na na-eyike utobo ma abụji so maka ndị dibịa enwe ike na-asị gị na-ada awa anụ so ka ọ dịgoro anyị ka ọ dịgoro anyị maka na anụgo m na asị na egburu utobo emechie onye ahụ akọwala ihe bụ anụ nshi ọ dị mma akpọbazie na akara ekwentị adị n'ihu oyoyo na zipụtabezie na ozi na ọ ga-aka mma mana ọzọ ndị nọ n'obodo oyibo ewe ka ha ga-esi ewere ihe gbagwojugo anya ma ọ bụ na ndị eji eji na-ewe ka a ga-esi wee tọpụ ha n'agbụ anyị na-amụ ike anyị mana anyị ada alụ ha dum nke mmadụ ji wee bịakwute anyị ọ bụrụ nke anyị ga-emenwu ọkwana ya bụ ụtọ ọlụ a ọ bụrụ isi ọwụwa bụ ihe ị na-agwanwube ebe e nyere gị ume imee ya ọtụtụ ndị obodo ebe anyị na-alụlụ ọrụ bukwere ibu na mụ bịa na-emetụ obere agara kịta bụcha ụmụ onyinye na-esi n'aka ndị alụ ọrụ bụ ya bụ ụtọ ihe m na-alụtazi kịta dịka ọ dịbụwo bifọ so ekene m unu onye alụtalụ nke ya na-ekene anyị na-alụlụ ha ọrụ ọ dị mma kpọbazie na akara ekwentị ahụ n'ufu n'ihu oyiyo jee na Kpakpando TV site ozi unu Kpakpando TV nọ na YouTube nakwa na Facebook na ebe ọbụla unu fụrụ Kpakpando TV ma Chizi Anị na Chiayaweze nọ na Facebook ma na ebe ọbụla unu fụrụ Chiayaweze
ma ọkwa nke ezigbo ya maka na anyị ma na ụfọdụ afa mmadụ daba ụda ndị adịgboroja ejere afa mmadụ na-anapụ ego. Kpọọ na ekwentị tupu ime gị na mmadụ eme ihe, kpọọ ekwentị a ka ị mara na ọ bụ chi ya weze ka gị na ya na-akpa. Ekele m na abụ m Chizian, ka ọ dịnụ. Please subscribe to Kpakpando TV now for more videos.